Yo, there mo. Na. Ọlọ́kọ̀lọ́ àdàbò. O ti suka wale wa. Emele ya. O ti suka wale wa. Na ye. Alun zero tada e. Na ọ̀tàbò like I don't know. Ya tio. Negodo nuka ma mo ya na te. Eba. Obi eba. Eba ọsịsọ we. Ya ana akpọ gị tie na arụ ebe a. Eba ọsịsọ. Pa. Gbapụ ebe ọsịsọ. Gbapụ ebe ọsịsọ. Na-akpọ gị na-asị m. Ọ dị ka ụja da atụ gị. Wee tiche onye a. Ụja da atụ gị nnọọ. Ana Jesus. Hey! Akam. Ọ gịnịkwa? Hey! Akam o. Hey! Akam na nwụzi anwụ. Unu feel na. Hey! Ifil onye ọbụla inweta, onye ọbụla ifil isicha. Anyị siaje ni ha. Onye mfonu ga eso nwa mugu. Ị na-amụ ori. Nekwe na-agbara, onye na-agbara fa bediga ka ọ bụ. Hey! Jesus. Mugu tekwa okpu ahụ. Ngwa. Akam o. Kwụrụ ọtọ. Unu bụrụ abụ na ana. Hey! Hey! Mugu. Jesus n'ịdị mma o. Ọ dị mma. Onye gara ije n'elu mmiri o. Jesus n'ịdị mma o. Mbọsị ọzọkwa unu feel ọganigwe ịnọgodo ọrụ bụrụ ma unu amara na onye na-agbara afa bụ dibịa ka ọ bịara izu ohi na ụmụ mugu Samsung na-abụ emeka ọfịs niile ozugbo ka ọ bụrụ ya awa m